IGBOTIC ALPHA nwoke ogologo otu nwoke a na-asụ na-abịana ọ mụ na-ekwu ka enu wee ka ekumme arụ adịkwa ka ntị adịkwa ka otu o si adị. Kedu na otu o si adị ka enu wee Igbo ndị ọma, Igbo afọ mụrụ m, Igbo ndị ọma na-ege ntị, ọnwụ nwoke IGBOTIC nwoke a na-anụkwa n'ihe, ntị adịrọ ọ mmadụ kwumbụ ihe a na-eme abụrụ obere ihe a na-eme ọ bụrụ ihe ụmụaka, nwoke adịgo ka ọ ga-esi wee dị kpochapụ isi bọị na ịdịrọ mma, gbaa fresh bọị na ịdịrọ mma, na nwoke akpụgo isi kpụọ isi dịka mmadụ, dịka nwoke si adị, afọ dị mkpa afọ ogologo ime ya odogwu mpa ka ịbụ ị na-anụkwa n'ihe ka ọ maka gịnị mere? Igbo ndị ọma, ekene m unu ebe ọ bụla isi awọchị m, ekene m gị ndị Igbo, ka eko si adị anyị anụkwa, a na-azụkwa, a na-anyụkwa. IGBOTIC ALPHA n'iwere ya, asị n'iwere ya ewu IGBOTIC ALPHA n'iwere ya ọya sele isele ewu IGBOTIC ALPHA asị n'iwere ya ewu IGBOTIC ALPHA n'iwere ya. Igbo IGBOTIC ALPHA n'iwere ya, asị n'iwere ya ewu IGBOTIC ALPHA n'iwere ya. Biko ka ị na-ajụ ya ị na-agwa ya afa gị, ị na-ajụ ya ị na-adrọpụ kọment na chat, unu a na-anụkwa, ntị adịkwa. As you are joining, biko drop all right comment in the chat. I am Reaper. Welcome to the live. How you doing? Oh my bro. Arodikwa. Kekime. Arodikwa. How is family? How you doing too? IGBOTIC is doing fine. IGBOTIC is doing fine. Where are you from? I'm from Nigeria. The eastern part of Nigeria, Igbo nation. That is where I'm from. Igbo nation.
The Biafran land. That is where I'm from. Everything is good. Yeah, bro. Where are you watching from? Nigeria is cool. Where are you watching from? You're not from Nigeria? Are you not from Nigeria, bro? But yeah, Nigeria is very cool. Very cool. It's one of the coolest country. I'm from Lagos. Okay. Nigeria, Lagos. Okay, cool. You be Yoruba now. You be Yoruba. I be just the live for Lagos.